Nwaada, gee m ntị. Igbo na-asị ihe onye na-eme ya dokwa ya anya, ya tụlee ya ma mara mpụtara ọ ga-enye ya n'ọdịnihu. Oyibo ga-asị, "It's good to have clarity for future sake." Ị na-esogharị nwa okorobịa a na-ele unu, gị na-egiri na-arịcha aka. Ị ga-eji mara uche nwa okorobịa n'ebe ị nọ, aka ị ga-eji jụọ ajụjụ banyere na ihe, aka ị ga-eji tụlee mara ma ihe ọ ga-enwekwa isi. Ị nọrọ ebe a na-emeghe ebe o si ewutekwu mbụ na ajụọ gị kedu ihe ị chọrọ, iwere oyibo kwuo, "I need labubu doll." Labubu. Labu labu. God have Labubu. mercy upon us. Labubu. Labu Say they labu. wise. Labubu. Labubu. Labu labu. Mba, a ga-akpọtara gị arụsị izu ọgụ maọbụ akpọtara gị amadioha pụtawa n'ezi. Nwa amadi na-echu uru. Ụda nsọ.